Igbo ndị ọma njem ọnụ, ọ bụkwa n'Ikorotv ka unu na-ekiri. Na-ayọkwa unu ka unu gaa n'iru na-esonyere anyị n'Ikorotv na Facebook, Twitter, Instagram nakwa na YouTube. Tata anyị na-ewepụtara unu egwuregwu ndị Igbo. Enwere egwuregwu dị iche iche eji wee mara ndị Igbo. Ọ bụ egwuregwu ndị a bụ ihe na-eme na ụmụaka ndị Igbo na-agbasi ike. Ọ bụ ụzọ anyị si egosi mmegharị ahụ anyị nke ndị bekee na-akpọzi exercise ugbu a ebe dị iche iche wee na-eme. Site n'egwuregwu a ka anyị ji wee na-agbasi ike na-emegharị ahụ wee na-adị gara gara. Enwere ọtụtụ egwuregwu dị iche iche eji wee mara ndị Igbo. Nke izizi n'ime ya bụ ịkpọ ọga. Ịkpọ ọga bụ egwuregwu eji wee mara ụmụaka Igbo nke na-eme ka ha wee na-emesa arụ ha mgbe a na-akpọ ọga. Nke ọzọ bụ izu okwe ma ọ bụ nke ndị obodo ụfọdụ na-akpọ ịzụ nchọrọkọtọ. Ọ bụ nke a na-eme site n'igwu ana wee tinyesie ya okwute were ya n'azụ ya. Ọ na-enye aka n'ụbụrụ ụmụaka ka ha wee nwee ike iji ụbụrụ ha wee na-eme ihe na-echepụta echiche ka a ga-esi wee mee ihe ọsọ ọsọ wee mee ya nke ọma. Nke ọzọ bụ iwu ụdọ. Iwu ụdọ bụkwa ụzọ ndị Igbo si emegharị ahụ nke na-enye ha mgbasi ike nke ga na-eme ka ha na-awụli elu na-emegharị akụkụ ahụ ha niile. Nke ọzọ bụ onye lele anya n'azụ. Nke a bụkwazi nke a na-etukwu n'ala. Onye na-agụ ya ga na-agagharị okirikiri mgbe a na-eme ya wee na-agụ egwu a. Emegidekwa onye ọ danyere o debere ihe onye ahụ ewerekwa ya wee chụwa ya ọsọ. Nke a na-enyekwa aka ka e wee na-afụ ka ndị Igbo si wee na-agba ọsọ ma na-emegharịkwa ahụ ha. Nke ọzọ wee bụrụ kpakpankolo. Kpakpankolo a bụ nke a na-ejide aka wee gbuo okirikiri na-agbagharị okirikiri onye ọbụla na-eme ya. A na-eme ya ọ na-enye ụmụaka obi aṅụrị mgbe a na-eme ihe egwuregwu ndị a. Ya bụ ụmụ Igbo biko ọ bụghị naanị ikiri onyonyo TV na ipi igwe kọmputa ka anyị ga-esi wee mee ka ụbụrụ ụmụaka anyị na-aghọ nkọ. Ka anyị chetakwa egwuregwu ndị a eji wee mara ndị Igbo be anyị gaa n'ihu were ya wee na-azụlite ụmụaka anyị. Ọ ga-enyere ha aka ụbụrụ ha ịghọ nkọ nakwazi ka ha na-emegharị ahụ n'ụzọ dị iche iche. Onye na-ewetara unu ozi a bụ ada unu nwaanyị Ndidi Amaka na Ikorotv. Biko unu gaanụ n'iru na-esonyere anyị maka ọdịnala na omenala dị iche iche eji wee mara ndị Igbo. Ndewonu. Bobi Igbo ekene m unu. Aha m bụ Udechinoso. Aha m bụ Igboeze Chinemere. Aha m bụ Ikechibuike. Na-ekiri n'Ikorotv maka ihe gbasara omenala na ọdịnala Igbo.